greet you all my lovely fans. Please listen. Correct if now. Shinaka onya Aguleri. Correct if now. Ishi a million. Onyo Mumbandago. Gadonte. Similar thing now has begun to come out. Okay. Little boy say ishi a million. Onyo Mumbandago Nezago. Asuna ọgba n'ọsọ na amọrọzi ebe ọ nọ na afọrọzi ya anya ma na enwutere boys ya ndị gburu mmadụ. Along the line shimelu onwe amalụ enwute n'ụzọ Kotonu. Kita now abọsụkwana Shinaka onye Aguleri otu enwute boys ya niile ha kwuo na ọbee ka anọ were gbuo mmadụ ka esi egbu onye anwa ka esi ele pass ya. Stay yet now. Hasna Afros gonna bagoso. Familiar story. Kedi ebenden chindo budono na Aguleri. I know one thing. Nandi Aguleri buha na echere ndị mmadụ nche na befa. Asna ha ma eche na ha ma eme ihe ọgwụ na ha ma afụ ụzọ. Kita now ndị nche Aguleri enwudewu Shinaka arapụ ya ọgba ọsọ. Who released him? Ka esi agba ọsọ ka onye obi na be now. Ama na ya na igwe ndị obodo ndị Aguleri boy. Ama na ya na ndị kabinet igwe boy. Kedu ebe ọ nọ? Maka na bụ ntị mmanwụ. Ọ mmadụ si ezo na bie ozo na bie. Remember one thing o. Na ishi a million na agba ọsọ ofeke na agba na Kotonu mesebo. Ịma why? Na ọ mara na. Mana onye nke a nwere ike isi ọma mbala. Bai gala, si gala, bakogi, sikogi, la ugwu Hausa, la Niger. Ọ dịrị izi ịgba ọsọ. Ma no mmadụ from Aguleri nyere link and how to run. Because n'oge dị n'ụlọ, mmadụ nke nọ n'ama na azụ dị na nga dị n'ụlọ. Ndị Aguleri wish way. Ndị ọma mbala wish way. Ọkwa na-ekwe abụrụ dị mma. Ịba isef ndị nke na-achọ ụnụ achọ. Ịmakwuo na mmanụ na-eli onye ụsọ onye iti a na-anwụli olisi onye ụsọ oli onye etiti. You are serving somebody na-egbusi mmadụ na-ala mmadụ n'iyi n'obodo gị. Ị na-eche na olu eche Spain gụnwa. Let me tell you one parable. Egbe bala ibulu ọkọ wee bulu nwa ọkọ gbafuo mbụ nwa ọkọ o wee rọọchị anya mbụ nugute egbe nne nke bụ oke ọkọ wee pịatuo nya zọdo egbe na ana ka ọ tagbuo egbe. O wee si ya mbụ nne ọkọ no gị hapụ ya na o bulu nwa ebulu na ọ na-egwusa nwa ya egwu. O wee nne anya mbụ nugute oke ọkụkọ were rapụ ya egbe fena. Nne ọkọ mụcha nwa nke aha zụọ. Ọ dị ime ọzọ mụju ụlọ olu oge ọkọchị agụ obido igwe egbe na ụmụ ya. Egbe dinye ụmụ ya si ya gaanụ ka pụta ụmụ ọkọ ha mụrụ nwa ka elie na agụọ na agụ anyị. Ha atụọ dan ma bụrụ ụmụ ọkọ na-abọ na-awa. O wee na-eti mgbu nne ọkọ kwọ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  ime ihe ọ na-eti. Jee nwutelu m egbe, jee nwutelu m egbe, jee nwutelu m egbe. O wee si ya mbụ nnekwute oke ọkụkọ na ya ma nchụlụ gị egbe nọọ nga isi na egbe adịghị eli gị eli na egwusa gị egwu. This is parable mere that na mgbe ọ bụla ịfụlụ ọ bịalụ mbụ egbe bịa buru nwa ọkụkọ na die bute oke ọkụkọ bụ nkwute egbe anaghị etinye ọrụ. Ịma why? Na nwunye ya bụ nwunye ọkụkọ mụrụ nwa asị na egbe na-egwusi ya egwu. Never spare any evil man around your vicinity because tomorrow ị ga-abụ the victim. Ọ ga-eji gị wee mụọ ọrụ. Remember one thing now. Onye gbala ọsọ na-achụ ya achụ now ga na-eme call na-ajụ ese ndị na-ekwu maka ya a na-egbu gị one by one. Ọkwụ n'ụwa ka a ga-egbu, ọ bụghị ezi ikuku ka a ga-egbu.
ọnwa spere onye anwa ka a ga-ebe kelekele. Ndị Aguleri chọbanụ chi n'aka ebe ọbụla ọ nọ, enwude si suo onye ọkụ, enwude si were mma pepụ ya amụ, bikos na ife ọjọọ amadị na ala Igbo maka ọ ga-eme anyị alụ n'ikpeazụ. Na-epishi ebe a, onye nwere uche ya amala ife ịchọkwa ala ejubezi.